Komishona okwu ahụike dị n'aka na Anambra Steeti bụ Dr. Afam Obidike akpọkugo ndị isi na ndị ọrụ ụlọọgwụ izugbe dị iche iche nwegasị na steeti a ka ha kawanye mma n'ọrụ ha na-alụ. Dr. Obidike nyere ya bụ ndụmọdụ mgbe ọ chọjere ụlọọgwụ izugbe dị n'Enugu Ukwu n'Imo na Nri na kansụl njikọ ọka na Anọcha. Onye nta akụkọ anyị n'okwu metara ahụike bụ Chibụzọ Okoye si awega ya bụ ije. Gerezi akụkọ ya. Na ụlọọgwụ Enugu General Hospital, dọkịta Obidike gwara ndị ọrụ na ndị na-elekọta ya bụ ụlọọgwụ ka ha gbaa mbọ lụpụta ọrụ ahụrụ anya nke o kwuru na ọ bụ ebumnobi gọvanọ Chukwuma Soludo ịhụ na ndị Anambra nwere ahụike bụ Igba. Ya bụ onye kọmishọna onye kwuru na obi ejughị ya otu ndị ọrụ nọ na n'Imo General Hospital esighị abịa ọrụ kwaziri arịrị na akọlọngwa eji agwọ ya dị na ya bụ ụlọọgwụ bụ nke adị eti n'ọlụ etu o kwesịrị. Dr. Obidike toziri ndị ọrụ nke Nri General Hospital maka iduchi n'ọrụ ha ma mee ka amata na ọ bụ ụdị ọrụ dị otu a ka gọvanọ Chukwuma Soludo chọrọ n'aka onye Anambra ọbụla. Onye Principal Health Education Officer nke ụlọọrụ ministri na-ahụ maka ahụike na steeti a, Oriakụ Nwamaka Rize, gwaziri ndị ọrụ niile nọgasị n'ụlọọgwụ ahụ nke a gara nleta ka ha na-alụsi ọrụ ike wee fụ na ndị Anambra bụ ndị nwetara arụike n'ebe o zuru oke. Na nzaghachi ka dọkịta Uchenna Okeke onye sitere Enugu General Hospital keneziri ya bụ onye kọmishọna ma kwe nkwa na ha ga na-alụ ọrụ etu o kwesịrị. Site na Nri nke dị n'okpuru ọchịchị Anọcha, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.